n'ọfa nwere odogwu Ohakpu amalugo amalugo n'ọfa nwere odogwu asị na mmadụ uke ji aka na mmadụ uke obodo ji aka obodo mụta nwa gbala agba ya bụ obodo egolibe na tata na Ohakpu na-eme ngoli tata na Ohakpu na-eme ngoli na fe nwogo nwa gbala agba na fe nwogo onye buru ebu ọ bụ onye ka anyị na-ekwuo High Chief Nze CC Mbanaso Eze Ugochinyere 1 na Ohakpu Nze Obadifa the 1 na Ohakpu Ancient Kingdom Noru West n'Imo State Odogwu bụrụ ebu isi na Ohakpu 1 na Hanover ọ napụrụ agụ ife ọkpụ n'ọnụ Diamond bụ CEO Mbanaso and Sons Nigeria Limited Omerọra 1 of Igbo Land nwoke nwere obiọma High Chief Nze CC Mbanaso Eze Ugochinyere 1 na Ohakpu Nze Obadifa dị n'ezigbo nwa na-eme ka amalụ obodo amalụ n'obodo buta nwa gbala agba ya bụ obodo nwoba aṅụli na tata na Ohakpu na-aṅụli na fe nwogo nwa gbala agba na fe nwogo nwa bụlụ nne mụrụ Nze CC Mbanaso High Chief CC Mbanaso n'obibi ụdọ ọzọ mana nna mụrụ ya bụ late Chief Jacob ụdọ ọzọ Akụmezie 1 na Ohakpu ya na ezinne ya late Lọlọ Afụlanya ụdọ ọzọ Mbanaso idea nwanyị na Ohakpu demgbe ka nọ nyụọ ada egwu ọma n'ụgbahụ dara ụmụọdụ egwu ọma ka nne ya si wepụta ịma na egwu ọma na-amị mkpụrụ dị mma egwu ọma na-amịta mkpụrụ ọma n'ọba afọ egwu ọma mụlụ Eze Ugochinyere nne mụlụ Eze Ugochinyere o wetolitesia wegụba akwụkwọ na CPS Ohakpu ebe afụkọ nọ wee bido akwụkwọ ọgụsie na CPS wee jebe Ohakpu Commercial Secondary School ebe ọ gụrụ sekọndịrị ya wee gụsịa wee jebe n'Uli High School ka a na-akpọ Uli Boys ebe afọ ka ọ gụsịrị akwụkwọ wee jebe Lagos ebe o jelu gbapọ mbọ o jelu Lagos owere onye ọgbalụ odibo
wee bido taba afụfụ uwe ya o ebe o jelu n'ochu wee bido chibafịa n'akanụ wee nata afụfụ uwe ya wee na-agbalụ uwe ya mbọ o mesie wee felu ya ba na tojocho na ya ba wee na-agbakwu mbọ ebe afụ ka ọ nọrụ wee nweta obele ego nu ọzụkatala afịa wee sị na ya ga-ejebe obodo oyibo nu eze Ugochinyere High Chief Nze Sisi Mbanaso Nze Ọbata Ifadi 1 n'Ọhakpu o mepụrụ onye ọ na-efi arụ akpa aza 1 n'Ọhakpu Kingdom n'ọba egwu ya ka iburu dị ahụ maka na ebe ifeọma dị ebe afụkọ obere agụ nostra nwe gbuo ha na-eje maka na ife dị mma na anya ya aga maka na ife agba n'aka n'ụwa na-ejiri onye ekili ya na ụgbọ na-eje eje ka m na-aba ya ka m ji wee sị ka m banye n'ụgbọ eze Ugochinyere 1 n'Ọhakpu Nze Ọbata Ifadi na nke ikpeazụ mkpa anyị je sawa sawa na-eje uruje soribe ha na-eje egwu ọgaranya walusuru obodo oyibo ebe o jelu bụrụ na Amsterdam na Holland ebe afụ ka o buru ụzọ banyenu o mesịa wee felu na Germany walulu Germany obodo ọma wee bido gbaba mbọ obi n'igwe nọnyelu ya o wee bido wee tụtụba maka na ife onye bụ na nwere ego ụfọdụ eche na ọtala afụfụ mana eze Ugochinyere na ọtala afụfụ Nze Ọbata Ifadi tala afụfụ ya ka njasị na Ọhakpu amalugo famalugo na fanwere odogwu Ọhakpu amalugo famalugo na fanwere odogwu famalugo na fanwere odogwu onye bụ odogwu anyị na-ekwu High Chief Nze Chinyere Mbanaso High Chief Nze Sisi Mbanaso Nze Ọbata Ifadi n'Ọhakpu ọ napụkwara ife ọkpụ n'ọnụ isi na nwakụ na n'okwu eze Ugochinyere Mbanaso isi na nwakụ Nze Ọbata Ifadi eze Ugochinyere mechazili wee lụta nwaanyị onye ọcha wee lụta nwaanyị jambo wee lụta nwaanyị ọma nwaanyị a na-akpọ Andrea nwaanyị jambo ọ mụtali ofu nwa ọ mụtalia Dominic Mbanaso Dominic Chinyere Mbanaso o wee mesịa o wee dịka o si adị o so ndị nwere uche ga-agọta ife m na-akọzi maka ndị oyibo suru wee sị na secret of Europe si n'Europe o wee dịka o si adị be ndị ọcha eze Ugochinyere emesiazie
wee natazie n'Igbo wee lụta nwanyị ọma o wee natazie mkpụkụ ya nụ o wee lụtazie mkpịsị ngụgụ ya nwanyị fana bụ mebi o wee jebezie n'ụkpọ n'ụmụ Ahaba n'ụmụ Ike wee lụta nwa Chief Livinus nnọdebe m ọ chịrị ọzọ wa n'ụkpọ n'ọbịa ka ọ nụrụ nwa ya nụ wee lụtaziela ọla m Uche Mbanaso Ugosi mba wanụ n'Ohakpu osodieme nwanyị ọma n'Igandi o mere dịka obi dị mma nwanyị na-eme di afụ ọ dị ya ka ọ nọ na n'eze ezi nwanyị ukpobili osodieme akụ nwanyị ọma ọ mụtali ụmụ ịnọ Ekene Kabinus Mbanaso ọ mụtali Sonto Kevin Mbanaso ọ mụtali Chioma Mbanaso ada nwanyị ọma Princess Ugochinyere ọ mụtali Osinachi Ifenna nwanyị mụrụ mama Ifemezu Ugochinyere na-eme n'obodo ji gbaka aka ka n'oge bụ n'obodo kpolioku na-eze Ugochinyere na Zanuo ya ka obodo ji wee gbaka aka wee chibezie ya eze Ugochinyere na Mbonu o wee bezie n'ikpeazụ wee kwado wee si na ya ga-echi ọzọ wee bụrụzie nze ọbata ife adịọ n'ọbịa bụ nze ọbata ife adịọ weli ya nze ọbata ife adịọ nze ọbata ife adị nze ọbata ife adị nze ọbata ife adịọ nze ọbata ife adịọ nze ọbata ife adị IGCC Mbanaso nze ọbata ife adịọ eze Ugochinyere n'Ohakpu nze ọbata ife adị isi na Ohakpu na Jamo nze ọbata ife adịọ na Mpragu ife n'ọnụ nze ọbata ife adị ibata obodo Germany eze Ugochinyere dị ezo nzọbata ifadio ọ dị ezo ịgbafe eze Ugochinyere onye ọbụla bụ onye Igbo mali ya maka gịnị na ọ dị ezo otu ọbụla ndị Igbo nọ iju ese na-aga agba gị Ohakpu the Vice President of IFIG Obi nwanne Ohakpu Chairman ụmụ Ohakpu na Germany Ohakpu the founding member Ohakpu Think Tank International Ohakpu founding member Oluzurume Germany Ohakpu founder Olu United Grand Patron na Germany na Hanover Ohakpu o mepụrụ onye ọ na-ahịa ahụ Ọbata ife adị one Ohakpu
Isi Mbanaso eze Ugochinyere wan na Ohakpu nzọbata ife adịọ n'egwu gị ka anyị bụrụ bịanụ n'osisi pụtara ife adị asụ anwụ osisi pụtara ife na odi ekpu ụgbọ na tata na Ohakpu amalugo n'ụwa na afọ anwụlodogwu ire n'obi eze Ugochinyere ịmalụ na echichi nwelu ndị ọ na-ekpesi ịmalụ na echichi kwesịrị ya inekọta eze Ugochinyere ọ dịka esi n'eluigwe wetụdata ya nụ ọ dịka esi n'eluigwe wee mee ya impọtụ ọ na-amụkesinu ikilisi anya na lọli ya na Ugosi mba ọ dịka mụrụ fa na-abụ ofu ụbọchị ọ dịka fọzi n'ofu afọ wee pụta ụwa fa na-eme ka ejima di na nwunye gotara onwe fa na-ebi n'udo inekọta eze Ugochinyere ọ dịka ọ bụ na ọ tara afụfụ mana ọ tara afụfụ tupu o wee bụrụ ife ọpụta ata na Chukwu emego ya eze onye chi mere eze na eze ka ọ ga-abụlili maka na aka dị ekpuchi ọnwanụ eze Ugochinyere n'ibu ọnwa ịma na ọ nọ na jamo mana olibe ọ na-elota ụnọ ọ na-elota na ebe si iji etoka eze Ugochinyere libe ọ na-elota ndị nọ n'ụlọ ọ na-elota obodo ya ọma na ebe si bụ ije etoka ezi nwadị ala egwu ọma obodo mmụọ nwadị ala mkpụrụ na obibe ndebe anọnyụọ n'ụba hụdara na egwu ọma ịma na egwu ọma na-amịta mkpụrụ dị mma ebe ọ bụ na anyị na-amịta mkpụrụ dị mmanụ Igbo ya n'ụtụtụ n'ọgaza Igbo ya n'efifie n'ọgaza Igbo ya n'anyasụ n'ọgaza ya ka o ji wee kalịsịa ọ bụrụ ọgaranya na-ezo ezo ụfọdụ pụta a na-ezo ezo mana eze Ugochinyere na ọ dị ezo ezo ọgaranya ya na ụmụ ogbenye na-eli n'ofu efere amalugo na afa nwere odogwu na-adị enweli anya ụfụ enwere onye ma na ọ ga-eme enwe bụrụ onye ekpetalụ na ọ ga-eme tata fe ekpelugo ndị na-ekpere fe ekpelugo na afa nwere odogwu amalugo na afa nwere odogwu Ohakpu amalugo na afa nwere odogwu Ohakpu amalugo na afa nwere odogwu High Chief Isi Mbanaso eze Ugochinyere na Ohakpu nzọbata ife adị isi na-enwe agụ na n'ụlọ ọ napụ
Mbanaso